Nwanne, bịa taa abacha. Na abacha with the shop now. It's a time for abacha. As market no dey, I must eat. You don concern me whether market dey or market no dey. Hmm? I must eat. Ọ afọ bụ ụzọ. Wetagoro m mmiri, biko. Afọ bụ ụzọ. Hmm? Okay, napụwa nke dị ebe a. Afọ bụ ụzọ, onye rijuo afọ, o wee chụba ego. Ana m nọ na business. Jam everywhere, ebe ọbụla ga-achako. Nwee customer afụ. Yes. Onwee customer afụ. Njedebekwa m abacha nna taa. Nwee customer afụ. Yo. Ife a na-eme adịrọkwa izi o, na nke ikpeazụ a.